Look at the leg of a woman blowing, gushing out some water and blood, and then for sometimes you can say the thing, and then swallowed up with evil substance. All the flood swallowed up. Not today. This is what you people are doing, you are men. Afon kono sina doji, afon kono se so silo no mpiagi vema mpiagi na. Look at how wicked people is why I'm better than them. Look at the wickedness of you. I'm the lion himself. I'm dealing with Satan. That's when you know how wicked I am. Obia. I smile because I will do shame to Satan. Why should a man laugh? I got angry. Where is going? This woman have nothing to do anymore. The hope have lost. But I'm coming for Satan that will be tormenting this woman. What's your scream? Obia. Obia. About to save life as usual. That is not a show. That is who I am. The indestructible being, the dangerous entity that everybody must be afraid of. Watch the action, watch the action, watch the action. It was done by somebody to this woman. I know you that do it, but this shall be your ends. This fight is between me and you. Your father. I will show you there is only one God and there is only one power, and that is Jesus. I will cure this woman and I will deliver her. And I will kill you. I love this man. Thank you, Jesus. I am provoked. That is one that killed and make it alive. Anyway, wash. It's all about Jesus. I'm a liar. What's your scream? This is another dangerous mission. As the Lord is stepping out the back, this very another attention. Nobody can tell you this one about. Of the resurrection, the same power that gathered the dry bone and caused them to come back to life, that is the power flowing to the major one, reviving the lives of humankind. Except you die, we will not hang like you. Watch water flowing, gushing out from the leg of this woman like pool. Oh, what is she? That's why we're here. That's where. You can see him flushed out. Like the skin of an animal being butchered. I'm the lion himself. This is what this sanity is all about. In a few days, all the soul you see, you will not see them again. Thank you, Father. You will see our return here with our testimony. Thank you, Father.
will never spare you. That is the cause of this problem. Thank you, Jesus. Anywhere you are that caused this problem, you woman, prepare for your burial. Goodbye, Jesus. I can celebrate Jesus. For the word of the little one. Jesus is your ultimate power. I preach to you, Jesus. With the practical proof. What a shame. What the matter? That's sitting on the window. I shake the lamptest. The hand of Lord. Goodbye, Jesus. I can celebrate and appreciate your prophet, your Messiah, original in the bosque. What the natural. Oh. Watch your man coming up. Watch her coming up. Watch her. Watch her. Watch her. Watch her. Praise the Lord. After m Bridget Shenwoba. Abụ m onye Anambra East Local Government otu ọcha. Abụ m onye Mwere. Ana m akọwa testimony n'ime ọbara Jizọs. Ụmụnne m n'ime Chineke. Apụtara one day, o nwere ebe m na-azụ ahịa na-eke Enugu Agidi. Anọgwakwa m ebe ahụ iwe lụrụ 1 year na 2017. Elu na 2017 ahụ one woman bịa bulu potato bịa akpa cement 3. Wasị m nọ madam na ebe ọ na-anọ. Nsi amavọkwa gị wa nọ ebe a, na omegokwa 1 year nnọbala ebe a. Osi m na obele eke Enugu Agidi na 2016. Na ebe a ka o show potato wee lee. Nwa si ya n'ọkwa ebe a ka m na-anọ. Ka e na-ekwuzi apụtakwa eke ọzọ ya. The woman bulu m ụzọ bịa chọọ potato ebe dị ka ebe a. Bịakwa ebe a nwa nna anọ chọkwa potato odu ụzọ na-abụ. Mbụla abịa m bịa n'anya si nwaanyị na-achọkwa n'ime okwu. Ike ebe nọzi ebe m na-anọ jee nọdụ n'ebe ị na-anọ. The woman si m na ọchịa dị ka ọ nọ. Mụ na ya na-ekwu ibe anwa. Onye si abịa lesie potato side in. Ọgba ọsọ jee lesie. Nkwukwala ebe anwa. Ngwakati ọjụ. Mwe rupụdata na-etu kpokunete potato ya si ka m ebe mkpọsa ebe na time na-aga aga. Ka m wee itezi iru enu the woman ma amụọla. Ọma amụọla nwa abụọ kwa ma abụọ. Nzovia ukwu na ndaji gotari ebe anwa. Suika na akpa onions mmadụ dọvala. Nwa m nwaanyị mụ na ya yiwa abịa. Vuka the woman ma amụọla. Wa ma ya ọla nwa ọma m si amami ya ka ọ mala ọla. Nya na nwa m nuvu ọgụ. Egbo seva na abụ. Ụmụ nwaanyị agbakọ wee dozieli mụ na ya si anyị nọba na ọya aba anyị. Onye nọdụ etu mụ na nwaanyị asikwa etu anwa nọba nwa skuve na-ese mụ na ya. Nwanne m amụrụ m na ndị eneme progress abago n'ime obodo wee jere n'aka woman PG Enugu Agidi wee jere m ije ebe ahụ amarọ m wee nọdụ n'Enugu Agidi Junction na-eche moto ka m bịaba ọpa iwe ka ibe nụzili ebe kwu na-eche moto n'Enugu Agidi Junction ibe nwa gbuo m ka tọnda ebe a dịka wuru m ajịlịja na arụ katakata ibe a na-eme m ebe ahụ na Enugu Agidi Junction na-eche na-asị ka ebe na-eme m ibe a ibe a na-eme m eme m wasị ndị editi na ebe otu ụmụ ka awụrụ m mkpụrụ ajịlịja ka e na-ekwu ọkpa m azawagokweni ọkpa m azawagokweni ndị mmadụ na-etigbu si m n'ibe a bụ ule ọkpa nsi na mamụrụ ọkpa ule ọkpa si adị nwanne m ibe akakwanị m njọ agwa direct anyị si anyị jebe Abacha na onwere nwoke na-azọ ule ọkpa na Abacha na Pastor Tochu anyị ruo ebe anwa sị na dị ma na-ejọ mbọsị anwa abụ mmadụ anyị jebe na nke one man a na-akpọ maka eze ebulu m jebe ebe anwa lusi edumanụ si m na ule ọkpa na mụ ya akwụ ya 40,000 nyoli di ya onye dibia native doctor nyoli di ya si ya wepụrụ m ego ame nyere ego si m na ezigbo ọnya 40 na mụ ya weta ego half nyokata si ya n'ibe nji bụ 7,000 ayo de ona m di 7,000 wele atibatasie m n'ụkwụ mbọsị anwa bụ March 25 eluzie eche niile bụ March 26 ibe ekworo m na ibe ochi m ọkwụ na ana m anwụzi anwụ ndị eketa n'ime ụlọ di m apụgojebe ọrụ m wee kwuo nwa m nwaanyị awasị ya na ibe anyị egbukwanị m na ume m apụ dibịa na ọkwụ na-agba m n'arụ na-abịa ka ndụli eje Ọnịcha ka nzukọ ebe m na-ege ibe na-abịa Ọnịcha ka o jidere aka egota ka anyị na ụmụazị wee na-eli ibe m wee dulie wee muvuo aga nwụrụ m ije ebu m na-eti mkpu agbadatazie m na-abịa koku ebe m nwaanyị niile nọ na koku bebe akwa maka ba ma ebe a na-etikebe na-emezi nwaanyị asa ma m ọkwa
onye kpọọ maka ọsị m jebe na intervention onye na ibe direct m intervention ụlọ mmadụ 50 n'Okpoko Junction ebe a na-azụ abịa. Amara m ebe bụ intervention. Amara m ebe bụ intervention. Onye bịa sị madam ibe azọgwụ ụkwụ bụ intervention. Agbakọta ibe kalịa m arụ ngosi besi nwa m ngwa ya bụrụ na bazie Enugu Agidi ka nchọ ibe bụ intervention jebe dadị uwe abịa Chineke intervention wee gosi m iwe o ji bụrụ Chukwu. Obi n'igwe kwere ka ilele na-amụ onye nwụrụ ọnwụ n'ihi mụ na ụmụnne m sị mụ na ba na ikpe amara ọmụ ọwa sị mụ na ba na ikpe amara ọmụ dadị uwe gosi iwe o ji bụrụ Chukwu. Chineke intervention wee akwa m na ndụ na ọ bụrụ n'ọnwụ. You match poison. Yes. And you come here. Yes. You are healed. Yeah. Watch the leg of the woman. From look at the leg of the when Jesus showed you cleans up. Oh my God! What are these church celebrating? Naba. After finishing the thing, everybody saw the way I see the leg and see it, shouting, "Go and bring battle to me." Somebody know by side, or Gawanya return testimony. Call on the Jesus Yaka. Odumeje. When I like to qualify Odumeje,